Chukwu. Tinda kama kama yi na. Ngwa this other side ka ofe. Isona ndị izi banye. Mama kamari na boda. Isona ndị izi banye na state. Maka a na-ekwu oge ndị mmadụ na-ama ahụ periperi. Iji nwe ejere ji ana. Eji ana do your vlog. I'm telling you. Voilà. The main thing, you know, I told you to say me. Yes. Na janta Biafra enweta go ndị group ma. Onwe mgbe mgbagọ ọzọ ị na-eme ị na-abịazi nso ị na-enweta ya.